Ndewo n'ụbọchị taa anyị na-eme emume Iriji 2025 na Manchester. N'akụkụ m anọ m onye na-ebe a bụ Nwada Mrs. Ogechukwu Izuchukwu nke eji mmanụ asa dị ya ka na-eto m. Daalụ na nnukwu afa nke a. Abụ Nwada Oluchi Mrs. Oluchi eji mara m bụ enyi nwa ụmụ agbara na Manchester. Afa nke a kara aka o. Nne ka abanye. Nwada Adora Ọkani ihe eji mara mbụ enyi nwanyị ugojere mba. Wow! Ndegodo ụmụ ọma. Asa ụmụ nwanyị a. Bikwa ihe anyị gold. Biko nye anyị 360, nye anyị 360 biko. Hey! Ogini na-afịọ. Ada Anambra. So ajụjụ m ga-ajụ unu taa bụ kedu ọrụ ụmụ nwanyị iji emume Iriji? Ọrụ ụmụ nwanyị na emume Iriji ọ dị ọtụtụ. Ụmụ nwanyị na-esokwe eje na ugbo wee na-akọpụtakwa ji anwa na mgbe gboo, mana mgbe kịta si ụfọdụ adịghị ejezi, ụfọdụ na-achọzi ndị na-enyere aka wee na-akọpụta ji anwa eji eme emume. Daalụ. Ọrụ ụmụ nwanyị hiri nne na omenala Igbo. Ọrụ ụmụ nwanyị na-eso na-akwado di ha, na-akwado ụmụaka ha ije ugbo ka ha wee make sure that na everything dị in order, because ọ bụrụ na ụmụaka ejeghị ugbo ga-esikwa na onye ga-enyere nne ha na nna ha aka. So ọrụ ụmụ nwanyị dị ọtụtụ n'ezinụlọ ndị Igbo. Daalụ rinne, daalụ. Ọrụ ụmụ nwanyị pụrụ nne n'ihe gbasara ezinụlọ na ịwa ji. Ụmụ nwanyị bụ ndị na-achịkọta ezinụlọ, na-achịkọta ụmụazị, na-agba mbọ fụ na ihe oriri dị n'ụdị. Ha na-akwanyekwere di ha nkwado, na-enye di ha nkwado n'ihe niile a na-eme ka ihe niile na-aga nke ọma. Daalụ. Unu anụgo ihe ụmụ nwanyị na-eme n'Iriji? Daalụ ndewo. Ụbọchị taa anyị na-eme emume Iriji. Onye nọ n'akụkụ m bụ Ijele nwanyị. Nne ị makasị taa na ka isi ashine. So nwere ajụjụ achọrọ m ịjụ gị. Mana ajụjụ a bụ kedu omenala kacha amasị gị igosi n'emume a? Igba egwu ụmụ nwanyị. Ihe dị n'igba egwu na-atọ m wee ọ na-amasị m ọfụma. Anyị na-agbakwana ya, anyị kwadoro egwu ya wee Gbam. Onye eji akpọ m Ijele nwanyị. Exactly, na nnukwu ya. Ọ na-agba egwu ya, ikwu ya n'ọgbọ ya. Nne daalụ. N'ụbọchị taa na-eme emume Iriji. N'akụkụ m bụ Oriakụ Uju Ọkpala Ojiego, Ngozi Umebụani, a na-etu Ada dị ọra mma na Manchester. Daalụ. Unu amakazi taa, unu na shine. Biko nye anyị 360 ton gbanye ogologo menu shakara ụmụ nwanyị ndị Anambra. Nwayọọ kwa. So ajụjụ m ga-ajụ gị taa bụ kedu omenala kacha amasị gị igosi n'emume a? Ihe na-amacha m erika, mana ofu ihe m ga-ekwu nkịta anụnwa bụ itipụta ijele ndị Anambra. Nke a bụ nke na-atọ m uche. Anyị malụ na ihe ha na-eme na be anyị na anyị na-emekwa ya ebe a na Manchester. Daalụ. Nne, ajụjụ m ga-ajụ gị taa bụ olee otu emume a si nyere ezinụlọ n'obodo bụrụ otu? Ịma na ihe ọbụla ndị Igbo na-eme ọfụ ezinụlọ, maka ndị ezinụlọ, ụmụaka nọ ya, nne nọ ya, nna nọ ya, ikwu na ibe, nnukwu nne na nnukwu nna. Ka anyị gosikwa ụwa niile na Chukwu kekwara anyị ka o si wee kee ndị ọzọ, ka ha gbakọrọta. Ọ bụkwanụ sọsọ ezinụlọ ọbụla, ma ndị Pakistan, ndị Chinese, ndị ọbụla. Nke a bụ fọ anyị niile bịa ka anyị kelee Chukwu maka our harvest festival. Harvest ife anyị na-enwekarịcha bụ ji
ji bụ nnọọ ife na-eto na be anyị nke Chukwu nyere anyị. Around this period ka anyị ji celebrate asị Chukwu nna daalụ for feeding us. Gratitude to God. Chineke anyị na-ekene gị. Daalụ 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 ọka ọ dị ọka ọ dị. Lechemanụ lechemanụ. Daalụ. Hello, today I'm here with Chizaram. Chizaram. Are you happy to be here? Yeah, I'm very happy. Really? Because you don't look. Are you smile more? Let me see your teeth. Show your teeth. Come on now, don't be shy. Well, I've got a question for you today, and it's about this Iriji festival. So the question is, what do you feel proud wearing traditional outfits and performing Igbo dances or songs? Yeah, I feel very proud, like with the Igbo culture. Like some people don't normally come here to get to dance and like be with other people, their culture. Wow, that's really nice. I like this. I like this. Give us a 360. Give us a 360. Wow, beautiful, handsome boy, handsome boy. Thank you. Thank you. Round of applause for the Our Children. Thank you so very much. Thank you. I'm back and I'm here with Mihaela Okoye. Milaila. Is it Milaila? Miha Okoye. Miha Okoye. Yeah. Miha Okoye, you're looking fantastically and very beautiful. Thank you. So I've got one question. I've got one question for you today, and is, how do you feel being part of today's cultural performance?
or what should I say? I feel amazing. I feel free, relaxed. Yes. I feel like I'm in my home village. Even if I'm not from there, but I feel like Yes, because of my husband, it's in the heart. so Exactly. it's in my heart. I feel Yes. like I'm in the village. I'm enjoying. You are, and the beautiful colors, colorful people from different lovely people, Yes. lovely dance and celebrate. The celebration is lovely. I've been years and I enjoyed it. Yes, I really that's enjoyed perfect. it. I love to hear that. Yeah, Thank you Lily. so Thank much. you, darling. Thank you. Lovely. I'm back again, and I'm here with these two beautiful ladies. Adanna, Akachuku. They look so beautiful today. Can you give us a 360 and do some dance steps for us? These are the Anambra babes. They're gonna dance for us today. Perform. Hey. Yeah, that one I'm on So I've got one question for you today. Yeah. And the question is, do you feel proud wearing traditional outfits and performing Igbo dancer songs? I feel very, very proud. It's not all the time that you get to be able to join together as a community to celebrate our tradition and our culture. And I'm glad that so many people have gathered here today to enjoy, to celebrate and be happy. Thank you. That was lovely. And you, a question I've got for you today is, what do you like most about celebrating the New Yam Festival? I really like watching all the dances and dancing myself, and obviously because my mum does like stand, she's a vendor, so I like helping out. I like to try her food. Yeah, it's really nice. Thank you so much for your time. Yes. Bye. Hi, I'm back again, and I'm here with Judo's here. And Emeka. It's nice to meet you guys. I see you wearing some traditions. What are you doing today? Are you performing or? Yeah, we're performing. We're gonna do a drama. Oh, wow. So it's gonna be a drama mixed in with a dance. Oh wow, that's lovely. So I've got 2 questions for you guys today. I'll start with you. Okay. What story or lesson do you think young people should learn from this festival? I think that they should learn to embrace their culture and to kind of not be afraid to show who they are and where they come from. Yes. In a way. And so, what was the second question again? Just one question for you, each. Yeah. Here you go. Question I've got for you today is, how did you prepare for your performance today? Well, we've been doing practices like when we meet up, and we've even been on like Zoom calls doing practices as well. So yeah, it's been a lot of fun. Well, I'm looking forward to seeing you guys' performance here. Thank you so much for your time. Bye. Maya, the fasting. Can you find it, man? One name. Even my cassava 2 or 10 naturals. What kind of family season is this? My grandma when he came out. It's as if the land is betraying us. Oh dear. I a cheerful spiritual guide. God don't know. Let's go and see the God. Who if he angered the God? Yes, we found that to a skeleton. I hope you. Is it more? This land has closed us, and our sweat is in vain. We see the spirits are speaking. The land has become dry because the people have forgotten tradition, joy. Ncheta omena land, they say. Let them dance barefoot before the gods. Let them remember who they are. Dance only? Are you sure? Yes, at the next full moon, you must join each other in dance. No fear, only truth. That is what you see from the land. The children, each one can wave like a child. It is out square. Igayeso Agurion Wiggy. Do you want to die of hunger? Choose now, pride or prosperity. The gods have spoken. No. Can you please pray? Can you please pray?
Anambra ndị nne na nna na-achọ ịtụ ego ọ ga-amagbu onwe ya ma a na-aga one by one. Anambra zụrụ ego ọdịbe ekoro ụlọ. Anambra Conservative ụlọ wee too wee bido ụwa. That's an Anambra Welfare Association. Of the Anambra Welfare Association. I know soon watching the You're highly welcome. Ije ọgaranya ka a na-eje biko n'akụkụ ndị Anambra aka. Bigodo ọkpọrọcha ụmụazị Anambra biko kedu ka na-eme na London? Agụ agịgị bịaba gị. Maximum respect to all the parents, all the members of our
Anambra Welfare Association leaders. We appreciate them, the Anambra youth. Ee, ụlọ akwụkwọ egwu ndị ụmụ Anambra bụ ụmụ asa Anambra ma ụmụ agbọghọbịa egwu agbara ifat osensi wee nọrọ ya ọ dị nnọọ ka mmadụ na-enene fa ọ dị nnọọ ka njọs ife akpụkpụ usoro ife na-agba egwu ihe agba n'egwu na ndị Anambra ezi na-achị anyị mana achọrọ m ikwu okwu ọtụtụ okwu onye nọ n'akụkụ m abụọ afọ m bụ Dr. Nkem Chuka mụnwa bụ anwụli dị ya n'ama ọbịa nwaanyị a na maka biko isi lechaba ajụjụ achọrọ ịjụpụta bụ n'omenala nke Igbo n'ihi ka kedu ihe na-amasị gị? Ihe niile masịrị m na onenu ka ndị Igbo niile si na Manchester ma ọtụtụ ebe abụọ Manchester bịakọta ebe a nụ anwụli ji m ma egwu a na-agba ma akwa eyi ma nne a ga-eli ma mmanwụ ya pụtanụ atị na nke kacha amasịkwa m bụkwa mmanwụ na ana m echebido nke ahụ echebido ọ na-atụ m ụjọ mba mmanwụ amakanụ ndị be anyị dewonu ihe anyị chọrọ ịkọwala unu maka nwa chi na-awala ibe ọ na-eme taa bụ ji unu n'anya ebe ahụ bụ ibe a bụ ji ọ maka ji ka anyị ji wee gbakọta ebe a na anyị na-ekene Chukwu maka oge otu wee nyela anyị aka ji wee si n'ala wee pụta na ji bụ eze nni mgbe gboo na nwoke mmadụ bụ ji one o nwere n'ugbo ya na nwoke bara ụba bụ ji one o nwere n'ugbo ya so ji doro anyị mkpa anyị na-ekele Chukwu maka onye ahụ wee eze nni onweghị ihe jiri eji ji wee mee so ebe ọ na-eme oge a bụ ji ka ọ na-arụ ya n'ọkụ arụcha ya n'ọkụ ewee bee ya ebesie ya ewee mee ya mmanụ ewee lie ya otu anwa ya bụ na ya bụ iri ji anwa anyị na-eli bụ etu a ka esi eme ya so ife a dị mkpa ife a bụ ife anyị ji wee gbakọọ Igbo niile na ọ bụrụ sọsọ Anambra Welfare Foundation Igbo niile bata hia ka anyị wee na-ekele Chukwu maka ji o nyere anyị demenu ozumba na ọka yes no ndị be anyị ekele m ọmụ ka a na-akpọ nwa Chinawalụ na Manchester so ife a na-eme taa bụ ife anyị na-emeli arụ ọbụla ka anyị na-eme ife and ife anyị ji emeli ya bụ ka nnele ozumba aka ọ bụrụ na akọcha ọlụ mesie ọtacha ife eweta n'ihe owuwe ubi so anyị bịa kelee Chukwu n'ife eweta n'ubi anyị kenechaa ya bifo anyị wee libi ya ọ ife abịala ife a n'ụbọchị taa so ị na-anya Igbo niile na Manchester na the whole of the north of Manchester na ebe a tata ejekwu na ojubere eju ụmụ ife ndị be anyị na-eme African time ojubere eju mana ọ na-abịara ịnọkwuo obere oge ebe ikikere ofu na ebu gị nachata azụ ihe afụ na ebe a eju a na-akwụ na line onye ọbụla ya anọrọ a na-atọ so ibe a na ebe a na ka mkpachazi a dị ji arụchago ji arụ ọ mkpachazi ka a na-akpacha so nke akpachara ya adị ona nke arụ dị mma ewee waa ya so ọtịrị na-awa ya nwere onye kwesịrị ili ya awazie ya mee omenala dị na ya anyị wee libezie ji onye nabazi bịa ma ndị ya ewele ọkụkọ ma ndị ya ewele ji ma ndị ya ewele ewu egbuwe nkeme n'ụlọ bewe dị iche iche wee libezie ji mana before now ekwesịrị ị na-eli ji ọtịrị anyị elikodi ọnụ ebe anyị daalụ n'owu eweta mmanụ weta ose oyibo weta nnu weta ụkpaka wee kọchazie ya ọnụ ọ na-adaba ọka dị ya ọka si Ana Igbo wee bịa ube dị ya na ya Ana Igbo ka o si wee bịa ma ube dị ya ebe anyị na-enwe asataghị ya ọ dịgoro edi awụzie ya n'ọkụ na wee tara ọka
akụ oyibo dịkwu wenta dị ịghọtago akụ oyibo eziokwu nwee ndị obodo ọzọ eji ihe ndị a wee marụ ndị Igbo bụ ihe na-awakarị ji ndị Igbo na-eri ube na ọka maọbụ akụ oyibo so ihe anyị nọ today like I just na-ekwu ya anyị gara iri ji ndị Manchester Iriji festival 2025 na Manchester so daalụnụ. ndị inyom Abia, Imo, Anambra, Ebonyi, Enugu, anyị na-ekele unu. Unu bụ ndị ama ICM bụ mother of na nekwe ka si na-acha. Nekwanụ ka ji si wee na-acha. Unu anwakanụ. Biko, if you photograph. Achọrọkwa nke iche nọ nche biko si cheta m.
That's love. However, but if you promise that, you know, we're not going to money with that. I tell you, I go through. The move to buying back our culture and teaching the children. That's the way we mark up. They took their time to learn. They took their time to sponsor. They took their time to encourage them. Then the level of the encourage people. And the level of the encourage people. The language, or the legal institution, the culture, the institution. When you're not people now, I'm not for so young, who will be again? Because I'm telling you now what you want. And also, I also call the president of federal government. Don't want to embrace the youth. Then we're youth profession in Nigeria, so that we're aiming for move for that. I've seen systems to go here. The president of federal government. Each time move for that. I call the youth so that I need I call it easy. Can safety that easy. Nigeria very easy. Sister was fighting on Lagos. Why can't you be seeing all of you? Invest at home, don't run from home. Own are the woman. But you have to embrace your people. You have to go and take them head on to peace and love. If I hear with Hulu, Charlie never would watch the change community policy. Join them in the job. They will appreciate your protector. So what am I trying to say? Oh no, but I can't tell you. You say join police. I can't go You say join police. Imagine the man. I don't get the job. So I want what's that you only want to play when you say I must follow you come and go and dance. How many working? With every temper. They want to want to play. So when I my wife look at the same problem to try to the I won't tell nothing. When I'm going to use a bad divorce, I was judging by that. When I'm trying to look at I don't know questions. Ndị butere ji anyị ji chukwu anyị unu ụbọchị ihe ọṅụṅụ ndefe na anyị mmanụ tọrọ ofe ọgbọnọ ma ọ bụ egusi ma ọ bụ ọkwụrụ ihe ọbụla a na-esi ji na-ebute ọbụgadị sadin ma ọ gesha onye ọbụla kwụrụ ọtọ ka anyị kelee ụmụnne anyị famụlụ asosieshọn a ndị na-anọ ọzọ ndụ biko ndị MC highlight ife a ndị ọbụla nọ na ọbụla ọmụnye anyị ọnwanne anyị nwoke ọnwanne anyị nwaanyị ọnwa anyị nwoke ọnwa anyị nwaanyị ndị fọmụ ndị asosieshọn na Manchester ndị a na-afọ ọzọ play ka a bịa nọ na spirit na-afọ ya yirika na anyị na-ekele for the sacrifices biko onye ọbụla kwụrụ ọtọ for 1 minute ka anyị nye ha 1 minute silence. Biko anyị chọrọ ka mmadụ niile kwụrụ ọtọ ịkwanyelu ndị nna ochie ndị bụ anyị ụzọ wee nọrọ ndị welu ife anụnwa na-eme tatara anya n'aka ka anyị kwanyelu fugwu for 1 minute. Biko nọ 1 minute silent for the ancestors. Yes, please. Isi na ịma mme obere oge kịta ịba na ancestry maka na ọ dị ịta aka mmadụ aba posta ka Chineke nabata mkpụrụ obi ụmụnne anyị ndị nwụrụ anwụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you very much. Igwe Ọgadagidi. Igwe Ọgadagidi. Igwe Ọgadagidi. Igwe Ọgadagidi. Igwe Ọgadagidi awagoro anyị ji mana ụmụ maka esi ete ha. Go ahead. I'll come back.
Organised. Biko, unu maka ise mia. Kedu ndị mikrofon a? Onye ọbịa wagoro Iriji, ji alụnwụ unu fụrụ ebe a na-awụ ya ịchọ ịwalụ ji unu maka ozi adị unu ekpere unu kelenu n'ọnụ zọọnụ mọkanụ asị m ọ ga-adịrị anyị niile nọ nga na mma na eke dịrị anyị mma n'oge dịrị anyị mma na afọ dịrị anyị mma na afọ n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị onye m na-anụ ụlọ ya bụ His Royal Highness Eze Injinia Maxavior Ezigbo Nwoke Igbo haziri eme the second of the kingdom of Okorobịa State. Afọ eze oge ihe eri na akụkọ nkiri onye eze ekele gị nke ukwuu for you to shi Nigeria bịa ahịa abịa na ọnọdụ ji na-eri ya bụkwana na echi asị m okwu ejibe nga ka ị ga-eji ala ga-aka mma asị m anyị ọ ga-adịra anyị mma na nke dịra anyị mma na oge dịra anyị mma na afọ dịra anyị mma na ụkwụ iri ji enwe ihe ọma anyị ka anyị na-ekele Chineke maka ihe anyị kọrọ n'ala ọwụdị naanị iri na ịbụta anyị ikele Chineke ete onye ezi echikwara otu onye ewerele m ji a na-enyekwana ndị nna nna ya esi nye ha arụkwa etaiti akụrụ ha ọfọ ha arụkwa ụrụ ha ga-arụ ụrụ ọfọ jide ha mmadụ ka mee erigo n'achị mmadụ ụmụnne m eriela n'uju ise biko chairman Enugu steeti ya ka ịwalụ ji ndị Anambra all the representatives only those, yes, only those with this is allowed. Biko ka ndị ọzọ nwee ike fụ ife a na-eme, can you please leave the stage now? Please, can you leave the stage? Every person with the camera, please leave the stage now. Please, give way. Give. Anambra kwenu? Yeah. Abia kwenu? Yeah. Ebonyi kwenu? Yeah. Enugu kwenu? Yeah. Igbo kwenu? Yeah. Igbo kwenu? Biko, daalụnụ. Mụnwa bụ Dr. Quincy Isuchukwu Chuka, nwa bụ chairman ndị Anambra. Ana m asị before mbido wee waa ji. All the VIP, ndị guest anyị, ndị niile bịa, ndị chiri echichi ma ndị echiri echi, anyị chọrọ ka ụmụ nwoke niile bịa soro anyị waa ji. Igbo kwanụ fadianụ. Idele n'ode bịa fụta ụlọ anyị n'azụ ego na bịa wala anyị ji. Ọrịa daalụnụ. Ana m asị na ji anụ anyị na-awa ọ ga-ebutere anyị ọganihu, ụmụ anyị ga-aka anyị. Anyị bịa arụ ọzọ, ihe anyị ga-eme ebe a ga-aka nke anyị mere taa. Ụmụazị anyị ga-emekanarị. Daalụnụ ndị Anambra awụkwanụ m ji, ndị Igbo awalụkwanụ m ji. On behalf of Mowa, ọzọ yiri na-abịa on behalf of Mowa, ndị Anambra na Manchester, anyị na-eji 300 pounds wee na-awa. And I could have ndị Anambra ji the sum of 300 pounds wee na-awari ji. Onye nwa ji na-wee tii n'ọnụ maka ọsa. Ọgbọkwọlụ ọtọ na masị m wolu ji atii na mmanụ anwụ. Si gwakwa nwa ya na-esu mmanụ a.
Igbo kwenu. Yeah. Anambra kwenu. Yeah. Igbo kwenu. Yeah. Enugu kwenu. Yeah. Abia kwenu. Yeah. Ebonyi kwenu. Yeah. Igbo kwenu. Afọ m bụ Barrister Iru Kamako. Na-represent ndị Ebonyi dị na Manchester. Hello, I'm back again, and we just finished cutting the yam. It was so successful, beautiful. We love to see different people come together, different Igbo people from Enugu, Abia, Anambra, Imo, just come together and just agree. It's such a beautiful thing. I'm here with two lovely ladies, and on my left is Ndi. Thank you, Izine. And on my right, Ezinne Chika, Ebama, Ezinne Chika, we've got two Ezinne here. So I've got a question for you, and then I'll hand over to you as well. So the first question is, how did you prepare for today's performance? So during our lessons, our meetings, we prepare the children, we teach them the dance, we practice the dance, and then during the month of July and August, we've had some picnics. And during the picnic, apart from sharing food, apart from enjoying the weather, we also use that as an opportunity to practice, get the children to practice the dance so that they're quite fluent in the dance. And it's also a time for us to get together as an Anambra family and enjoy each other's company. What was the process like? Was it the good and bad? Because I know working with kids can be very draining. It can be challenging. Obviously, they're little children, their attention span is not that great. So we just break it up into chunks and we try and make it as entertaining for them as possible. And obviously, we also give them lots of treats and rewards. Yes, yes. Thank you so much. That's a lovely answer. Ajụjụ ngajụ gị bụ kedu ozi ị chọrọ izi ụmụaka na-eto eto ihe ndị Igbo kedu ị chọrọ ịgwafa kedu ị ga-agwa nwụfa ndị Anambra ana m ekene unu na-ekenekwa Chukwu ka anyị si wee nwee ohere tata wee na-eme ịwa ji nke 2025 mgbe na-were ohere a wee na-agwa ụmụaka ndị Anambra na afa ife niile fa ga-eme n'ụwa na afa ga na-etinye Chukwu n'iru na-esote nke ahụ na-erubere nne na nna ha isi na-agba mbọ n'ife ọbụla ha na-eme na-alụsi ọlụ ike nke ọbụla fa na-eme ọbụla akwụkwọ ka ha na-agụ ha tinye anya na ya ka ọ wee bụ na emechaa na ha ga-enweta ọlụ ma nweta ihe ha ga na-eme ga na-enyere onwe ha aka na-ayọkwa ụmụaka ka ha ghara iso ndị ọjọọ dị aṅaa ka ha na-eso ndị na-eme mma ka ha ghara iso ndị ọjọọ ka ha na-emekwa omume dị mma na-ege ndị na-akụzi ha ntị na-ege ndị nne na ha ntị na-ege ndị gọọmenti ntị dị sure na ihe ọbụla ha na-eme na iwu ala ha nọ na ya na ha ga na-eso ya nke a ka m na-ayọ ụmụaka anyị ka anyị wee na-aga n'iru. Daalụ nne. Igbo na-asụ ụsọ ya. Daalụ sọ ụmụ ọma asa odogwu. Daalụ. Chukwu gọzie unu. Chukwu gọzikwa anyị. Abịagokwa m ọzọ ife iri a unu ga na-afụ ya. Anyways, achala ugo. Biko gwa anyị onye Igbo. Ndị Awa, Anambra State. Afọ anyị taa ị ga-agwa anyị ihe ị na-akwadobe? Aha a na-etu m na ndị Anambra State bụ anyanwụ ụtụtụ. So as a queen, aha m bụ anyanwụ ụtụtụ. So anyanwụ ụtụtụ. As a queen of Anambra State, ana m ebe a imela ụra maka onye ọbụla. Wow, nne ị maka nnọọ biko metụ nne ojie nne ị maka nnọọ daalụ nne daalụ. Ana m ayụ na ayọ nụ biko nọrọ n'ebe a ka ndị ọzọ na-ekwu ka ndị ọzọ na-ekezi ihe a na-eme. I'm
Darling Orinne, 2 minutes to go. I like an Ndi Anambra women. Una waka. Uno malebu ni siapo. Unu get fat adendu. Unu get fat adendu. Unu jie. Daluno. Biko kemundi na tutu ego Ndi Anambra. Abulu na tutu puro. Ndị ọzọ ga-abata ga-atụtụ ego a niile. Onye nọ n'akụkụ m a bụ Chukwudubem Menkịtị. Maazị Chukwudubem. Chukwudubem. Tiachumi, ịma na anyị ma gị ka onye na-egbu ọja. Kedu ihe kemgbe o bidoro? Kedu ihe na-amasị gị na-egbu ọja? Actually dates back to my childhood. Okay, so oge m na-esonite anọ m na mass service na Nsukka actually. So at a point, anyị wee mụba ka isi agba egwu. So I kpọọ ndị mkpọkịtị. So for the kụziela anyị ka isi agba egwu. So that is when I actually started egwu ọja. So na ịmago ebe dị mmadụ na-arụ basically, so I continued with it until I left Nigeria and came over here. But I still have it, so it's a good thing. Yeah. So ajụjụ ọzọ achọrọ m ịjụ gị bụ ọ bụ na inwe ike nne anyị kịta anyị Iriji a onye ọbụla nọsi na-enwesa aṅụrị n'ofu okwu kedu ị ga-ekwu ihe Iriji bụ? Iriji bụ a big, what I call it an event, or in an Igbo culture, or ebe anyị malụ ndị Igbo. Na ejesi ya n'ugbo kọsi ya nri kwụsie dị oke ọpịa. So ibe a bụ na ceremony a ga-eji wee bido wee banye na ife arụ ọfụ ịmago elu ji ọfụ na anyị ekene Chukwu na nke o nyere anyị na ife akụ na anyị kwupụtara ome wee mịta nnukwu nri a ga-eri. So it has been like this for quite a while. So we just want to continue doing the festival, even na UK na ji bụ nnukwu
nri na Igbo. And taa sị m ụmụaka na-enekwa taa ka ga-esi tụkwa bụrụkwa the thing gaba. Exactly, because in anya for mụ na ụmụ m nọ. In fact, they're so happy to come out, see their fellow Africans, see their fellow Igbo people, see their fellow, people around. And for if I name what I form, in as much as not everyday thing, but at least it's gone onto their minds now to go the far. And me and Igbo what I go so in anya onye never only so it's a good thing, and I hope it continues like this on a yearly basis. Thank you very much for having me. Thank you. I tell you, kedu mmanwụ na-abata ibe a biko nụ unu ga-enwe ike bụ anyị oke ọhadamma na-abata kedu ụzọ ya nwoke ma sịnụ unu abụrụ m ya nwoke maka anya bụ adamma amaka ọka o melụ ọkọ na-adị ọya adamma na-abata biko nụ ọya nwaanyị na-abata
At the same time, I can do video for you. All right. Only because of natural mass, also market
DJ get you one, Mogo. I'm going to take you one. Come How much? Abiola! Abiola!
gonna come and see you. Babu, come on. Oh, just Scotland. Nna unu afụkwara mmanwụ fụtara ha ike o mmanwụ a ụmụaka nọ na-agbacha ọsọ onye ọbụla na-etisa mkpu Igbo ihe ndị Igbo na-amasị achọghị m ịkọ ọtụtụ onye nọ n'akụkụ ebe a bụ Peter Okpalaojiego. Peter Okpalaojiego anụ nke a bụ mụnwa bụ Dr. Ugomadi ihe eji malụ m bụ ọzọ oge ife luo na Nnibo onye Anambra afa nke akara aka osika so ọ ajụjụ achọrọ m ịjụ gị njụsị a gị jụ onye a so ajụjụ a bụ kedu ihe omume iri ji ọhụụ pụtara n'ebe ụmụnna nwoke nọ? Iri ji bụ ihe eji wee marụ ndị Igbo. Anyị na-eri ji maka na ji bụ onye isi na ihe niile a na-akọ na ubi, maka na mgbe gboo nwoke na-eje n'ubi, nwoke na-akọ ji, nwaanyị na-akọ ede, na-akọ ihe ndị ọzọ niile. Ya mgbe anyị ji eri ji bụ mgbe ndị Igbo ji enye Olisa bi n'igwe ekene maka na o nyere anyị nri ọkachasị ji, ekwupụtacha ji anyị ekene Chukwu maka na o nyere anyị ihe oriri, anyị nyere anyị ji gbam. So ndị mgbe gboo tego ndị Igbo ji wee marụ Chineke, and iri ji so na ihe anyị ji ezikọ na anyị maalụ Chineke bi n'eluigwe. Anyị ji wee na-ekene Chineke, onye wee ihe iri ji ji wee dị mkpa n'ala Igbo. Daalụ sọ, daalụ. Ihe m ga-ajụ gị kịta bụ kedu ihe ụmụnna nwoke na-akụziri ụmụaka n'emume a? Ihe a na-akụziri ụmụaka erikakwanụ. A na-akụziri ha nta n'ala Igbo, na-akụziri ha otu esi eme omume n'ezinụlọ, na-akụziri ha mmekọrịta nwanne na nwanne, ụtọ nwanne, na-akụzikwara ha na anyị nwa bụ ndị Igbo na o nwere ebe anyị si bịa, na obodo anyị nọ abụghị obodo anyị, na o nwere ihe anyị na-emegasị n'obodo anyị si bịa bụ omenala ndị dị mma dịka iri ji a. Onye ka anyị na-akụzi ife ọkụ ụmụ anyị na-egwuri egwu na-enwere aṅụrị, a na-eti mmọnwụ, ha na-afụ mmọnwụ na-enwe aṅụrị. Ụdị ihe a bụ mmekọrịta nwanne na nwanne wee na-ejikọta ụmụaka ọnụ, na-asụkwa Igbo ka ụmụaka anyị na-aghọta na-asụsụ anyị ka ọ bụ na o nwere ebe anyị si bịa, na obodo a abụghị obodo anyị na anyị bịara abịa. Ọ ihe iri ji ya na-akọwara anyị na ụmụaka anyị na ezinụlọ anyị, na-akụzikwa ha nsọpụrụ, otu ọ ga-esi na-asọpụrụ nne na nna ha, na-asọpụrụ ndị tọrọ ha. Onye omenala na-akụzi. Daalụ sọ, unu anụkwa ihe a kụrụ iri ji amakakwa, na-ekụzikwa ụmụ unu Igbo n'Igbo amaka o. Ndewonu. Ndewonu, abịagokwa m ọzọ. Onye nọ n'akụkụ m a bụ Maazị Chukwunedumobi Chinechendu n'Ọkịja. Igbo Vice President. Ọma Vice President ndị Awa Anambra Welfare Association na Manchester. So tata o ya ajụjụ m achọrọ ịjụ gị. Ala ajụjụ a bụ ị na-anya kịta na-esi anya na omume tata bụcha onye ọbụla na-enwesa aṅụrị, ọ bụrụ na ị nwere ike ịkọwara ihe iri ji minere n'ofu okwu? Unity, mmekọrịta ụmụnne, ọ ife iri ji bụ omume ụmụnne ji kpọkọnata kene Chukwu maka ihe ọma mere ha,
na ịkọpụta nri ha ga-eri for the next for the next season, and ọganihu na ndụ Chukwu nyere ụmụnne na agbata obi. Iriji bụ omenu from our ancestral village. Ndị nna nna anyị ha ọka si eme ya. Kedu ka ụmụ gị si afụ Iriji a? Ọkwa ofe aṅụrị ha na-egodo anya maka ọgbata abịa fụ omume ka mgbe anyị na-eto n'ụlọ otu ka anyị si afụ ya mgbe anyị na-eto. So ihe aṅụrị for independence n'ebe a. Na anyị nọ over 3,000 miles away from our home, and I need to create the same environment for our children. So how about ihe ụmụnne ha nọkwa n'ụlọ otu a ka esi emekwa ya. Gbaa m ụta ka ọ gara. Daalụ nne, daalụ. Chukwu gọzie gị. Daalụ. Ayọgụkwa m ọzọ ife iru a. Unu ga na-afụ iru a. Anyways, onye nọ n'akụkụ nkịta bụ Dr. Quincy Izuchukwu Chuka, ọmụnwa ka a na-etu nwa Chinemelụ n'Amawbia. Abụ m chairman ndị Anambra Manchester. So ajụjụ achọrọ m ịjụ gị taa bụ onye nwa ada ndị Anambra Manchester. Elevasi adị. Ngwa gaa n'iru. Ajụjụ achọrọ ịjụ gị taa bụ kedu ihe omume taa na-akụzi anyị gbasara ndị ịdị n'otu na ịdị n'ime obodo? Ịdị n'otu, community. Yeah. Okay. Iwa ji bụ celebration for all mgbe anyị ji enye onyinye na-ekele Chukwu na ezigbo iwe niile o mere anyị. Ọ na-abụ mgbe obodo niile na-agbakọ, mgbe obi aṅụrị, elikọ, aṅụkọ, elie ji ọhụụ. Ịbata na bụ onye ọbụla eje n'ugbo bute ji ọhụụ, agharịrị ya until elie ji n'obodo. So now mụ onwe na be m aka m eri ji ọhụụ, mana from tata aga m eri ji ọhụụ n'ụlọ m. Iwu gị ya ndị Igbo niile otu aka ọ dị. Ndị Igbo niile, ma ndị Enugu, ma ndị Anambra, ma ndị Imo, ma ndị Abia, ma ndị Ebonyi, anyị niile dịka onye ahụ ji ezigbo iwe ka ọwụ. So omenala anyị anwụ anyị na-eme na be anyị ka anyị buru bata na Manchester. Ịghọtago? So ifugo ụmụ anyị go nwa bụ example. So ka anyị na-akụzi so that ka omenala anyị continue, ụbọchị anyị ji anọcha na ụmụazị anyị ebuli ya na-aga. Daalụ. Daalụ sọ. Ijiri ezigbo ajụjụ. Daalụ Igbo amaka. Daalụ, ndewo. Thank you. Chukwu gọzie gị. Daalụ. Ndewo no, aha m bụ Makochukwu. Na TikTok ahụ ma na-like m na-eme ihe ndị Igbo na-amasị m, ọ na-atọ m ụtọ. Mana na vidiyo nke a achọrọ m ịgwa unu maka Eclat Media. Enwere m enyi na-ese foto, ịchọ foto ọ nọ ebe ahụ, ịchọ vidiyo ọ nọ ebe ahụ, music video ọ nọkwa ebe ahụ, birthday party, wedding ọ nọ. In fact, Eclat Media soro na Instagram, WhatsApp, TikTok. Ya ọ ga-ese gị foto, ọ ga-ese gị ị na-asị ọmụ adịghị ya. As we day like this sunrise, I will never leave your side. I will never go.